ribe ribe ndiri kama onye merụ ya ribe ndiri kama na ribe nne nke ma nwụkwuo na Jebana na-abịa ana m abịa anụ ọkụkọ alapụta anyị na dibe ndiri kama onye mere ya ribe ndiri kama mma bịa ka nneba pụta na maga ahụzi gị anya ọzọ n'ụwa ọ bụrụ ihe mma nge ntị na ihe ị na-ekwu abụzi m onye ikpeazụ nne m enwere ihe ọzọ m ji wee abịa m ka nye gị ọgwụ nkwe gị na nkwa ikwekọrịta si na ị ga-ahapụ m agbalịkwanụ m dịka nwa si agbalị elu gị mmadụ ịmụ achọ nwa si na ọ mụrụ nwa mana jee nke ọma enwere ihe ọzọ m na-ekwu ọgwụ gị were jee nke ọma ololo okoko ololo nene muwo ololo okoko ololo nene muwo icheni burewu ifu mo nwanya na soka gị oke rimeri na atọ gị ụtọ ọkụ iri chaida chuzo iwe chọba onye ga-ama n'ikpe iche n'iburewu Manure UmuAsa webe ti na nne m anwụ narị m ka anya bụ nne ya nwụchaziri ka anya bidokwanụ wee rubi ya na o nwere ofu ọkụkụ fọ na ọkụkụ nne Manure UmuAsa na-azụ mgbe ọ dị ndụ ya bụ ọkụkụ wee bụrụ Manure UmuAsa ibe nkasi obi ọ na-afụ ya bụ ọkụkụ ọ dị ya ka nne ka ọ na-afụ o wee were obi niile wee na-atụ ya bụ ọkụkụ kama na ịma na atị na ive anụ na-eri ka eji etukwere ya ọnya ya ka eji wee na-atị ka onye na-ekpe ekpere ya nọrọ na nche maka ịma n'ọnya ngaramara na-ekpuke azụ ngaramara na-ekpe azụ enwekwana ihe mere ọkụkọ oke ọ dị mma ọ ka mụ anya ke ndị mmafe enyi ya kịta amamụ nne a na-enye
Hey. Ni mmafe enyi eketa. Kinni a na-enye ọkụ. Ụmụanya. Kinni a na-enye ọkụ. Ọ na-adị enyekwa efe ọ na-ata. Eri amị ọnụ. Ọ na-enye ya ọ na-ata. Hai. Nne m. Ngaramara na-ekpo azụ. Onye ka m ga-akpọ nne m? Taa ya. Mkpa ike bụ na ọ da-ata ihe nke ọ gbara ndo tụọ mmiri zoro oyi nwekwa ike dị na-atụ a arụ ọ dịkwara ọ na-emegharị ahụ ọkwa ihe mma kwanụ ka nne m na-afụ anya mama ndo ebe ọ bụla ị nọ ndo nwabịa ebe a oyi ga-atụgbukwana ya ka m buru ya banye mụ nọ mmiri zoro oyi egbuoro m ọkụkọ ọrụ dị n'otu ọmụnwa dị n'otu ka m na-eneru ya anya mụnyekwuoro ya na mpanaka ka ọ na-enwe okpomọkụ ya akara m ụmụ otu iche na iburu ewu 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 amanụ m ya na-enye ọkụkọ ka ndị ya na-enye ọkụkọ nye ya afịa ọ na-ekwe ata kedu afịa nke ahụ na-ada ataba ọsọsọ achọrọ m ka ihe ọbụla mmee ọkụkọ a maka na ọsọ ọkụkọ a bụ ihe m ji echeta nne m Chukwu ama nkwe ya adịrị m ndụ ya adịrị m ogologo ndụ ọkụkọ nneta taa nka taa rie ke ka m esi nye enyi ọkọ nneta Ikem ama m iwe na-ewe gị n'ebe m nọ ma n'obi adịrị mma mana n'ịgwa gị eziokwu ihe niile a na-eme m ọ dị nnọọ ka m na ga na-anụ ọgọ dịka anyị na-esogbu onwe anyị ife bụkwa nka nne gị wee dịrị maka onye ji nne ji ihe ngwa ya eziokwu abịa mfugo na ịgbanwego nchọzi ịgwa gị anwụkwanụ gị n'anya n'eziokwu ọ na-atọ ka nkologirikwu ya ahụrụ gị n'anya mana achọghị m ịgwa gị maka ume gị ka isi eme ịmara ihe anyị na-agwa m ọ tụkwa m n'anya ya tụna gị n'anya ihe abụọ esi ihe a ka m na-anya ogo kemgbe na-akọwa na-egosi gị ụdị ịhụnanya nwere ebe nọ dịka ma na-egwu egwu omume gị ka isi akpa iwe mechazie ewu echegharịa obi na-asọ m ezigbo ụsọ iji gosi gị na ihe anyị mere ugbu a na-atọ m ezigbo ụtọ ihe m ga-eme bụ ka m gbaje enwe onye ji nne m ụgwọ m kwesịrị ịnata ego ọ sị m bịa na mgbede a m ga-abịa nne na-ata ya ego a mbịa ngote anụ ọkpọọ gote ihe dị ka nkwụ elu anyị wee nọrịa wee mee n'ihe ọ dị mmanụ mee ya oyi maka na ọ mana otego aka mma atasọ ya bụ anụ anyị na-ejekwa ije ngwa akwa ma nne ya na-enye ọkụ mụ awụ nkọlị biko chọọ ya ka inye achọ ka ọ dịrị m ogologo ndụ chichiri m ọkụkọ maka na ọkụ abụ ihe nje cheta nne m otu ihe nje cheta nne m na-emetụ m n'obi Chukwu amakwe ka ọkụkọ ka enwe ihe mere ya biko nọrọ ebe a kichere m ya nche ka nje ka nnata ego ahụ ozugbo m pụta mma egotere m anụ ọkpọọ ma ngwọ ma nkwụ enu nke ọbụla achọrọ m ka m gosi gị na obi na-atọ m ezigbo ụtọ
Sogbado, mma na ebe a na-eche. Ma gị pụtakwa iso. Hey, mma agba na nkịta ụsa n'ọsọ. Nọdụ ebe a. Ka nje bọcha nnata ego ozugbo. Ebe na-egwu. Nnata ego ozugbo. Mbịa. Anya kwọpịaba. Wetakwa nkwụ dị mma, wetakwa m ngwa, ma dọkwa m. Icheni burewu, icheni burewu, icheni burewu, icheni burewu. Eje mi weta ego ngeji weta ya n'ọkpọ igbapụ ọsọ wee bulu ọkụkọ ai obi agbawana m Ihe na-achị kọwalụ mbụ na ịhụnanya nwe na ọkụkọ karị nke ịhụ n'ebe nọ. ai mana agwara m nge ihe agwa ịma na ọ bụrụ na ndụ ndị na ọka mana kedu ka isi mecha anya nkọwachala ihe niile akwacha wee tụtụrụ ọkwa tinye mụrụ n'ogbu ọkụkọ ai Mmiri ọkụ ma asịgokwa ka m hai hai nkọrị na amini na amini nkọrị na anụ n'iyo ai ọkwa maka na ngwa ga-esi gị na otu ọkwa ka m ji echeta nne m ka
iji tie ọka mma n'onu iji echete nne ịmago onye nne ibu mana otu ose dị n'ụlọ esigo n'ụmụ mmiri ọkụ ka m egbugokwunu m ya otu osi m n'aka nkọle ka ị nwere obi ọgwọ m obi mana ihe anyị emezi nkịta bụ ebe ịkatiri ya mmiri ọkụ tọgbọzie ya tọgbọ ya ka anyị jee abụrụ ka anyị chekwa kwụrụ nwa obere ose hapụtazie anyị na-akwọzi ose wee na-eghe hapụtazie ka anyị maka esi mie ka anyị kwụrụ ose echebuziri fụrụ n'anya fọgịn mụ na ihe ejeghị akwa otu onye hụnanya nke ose bụ nke kacha mma mmadụ aja ahụ anwakwa na anwa banye n'ime ebe a si na ị na-adị dakwa ose gịnị ka ịmụ ị na-akwọ nche nọ ndị ahụ ị na ha nkọlichelegodu butu ya ọ dị oke ya ghọrị akwọrịrị gị ose Wakakoko, olololo, akwa okorobịa na-agwa unu nke m agọla m ọ ga-akakwa mma unu tinye okwu ọnụ bịanụ tinye okwu ọnụ n'ochi tikwa m bịanụ tinye okwu ọnụ n'ochi tikwa m nkọli nye m agbamume amamiche na mbudo ewu biko nye m agbamume asị m iche na mbudo ewu iche na iburu ewu iche na iburu ewu iche na iburu ewu ifu ụmụ nwaanyị na-asọka gị nwoke elimeli na-atọ gị ụtọ ọkwa iri iche ịdachi ụzọ iwe chọba onye ị ga-ama n'ikpe iche na iburu ewu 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 ifu ụmụ nwaanyị na-asọka gị nwoke elimeli na-atọ gị ụtọ ọkụ iri iche ịdachi ụzọ iwe chọba onye ị ga-ama n'ikpe iche na iburu ewu iche na iburu ewu ndị be anyị na-asị na onye kpatara nkụ arụrụ si ngwere ya bịara ya ọlịlị Manure UmuAsa bụ onye gburu nne ya dịka akụkọ si wee kọ ndị isi obodo na-ekwu si na onye gburu mmadụ kwesịrị ọnwụ ha bụ ndị isi obodo wee binye n'iwe ha wee binye ka ebe Manure ikpe dịka onye gburu mmadụ ya bụ ikpe nye ikpe ọnwụnụ onye eziokwu na omume Manure jọrọ njọ si narịa nkakwu onye eziokwu na omume Manure gburu nne ya kama na chetakwanụ n'ibe mere azụ o ji wee gbaa nkọrịnkọ ndị isi obodo wee kpọrọ Manure ka ekpe enyi ikpe dịka onye gburu mmadụ anyị na-eche miti akpọkọ ndị ụmụnna okwu a ka atịghị ọnụ na ife a karịana ị na-asị kerizi nwata sị na nne ya amalahụ ụla nye nwa amalarụ ọ gịnị ka na-akị ya nwa ewere ka onye nwere ya ama iche na iburu ewu ebe a matara aka ejide gị aka ji kịta onye bịazi ọpịnụ ya ọ ka anyị jebe ozugbo ka ịkwado m ka amaghị ikpe ọnwụ ozugbo maka nke mbụ o gburu nne ya onye ọbụla mana ya gburu nne ya nke bụ ọ bịazi na be mbachie na-akwa nwunye m ose ka
ka mara ihe anyị eme ka nwa bịa maazị Okonkwo no gburu nne onwe onye na ebe ahụ ịnọ mgbe o mee efu mgbe o gburu nne ya ọ bụrụ na otu anyị si ekpe ikpe n'obodo a onye a na-egbukwa na-egbu ga-ekwu ọnụ ya mgbe anyị ruru ebe anwa ya n'ọnụ mmiri okwu ya ewee mara ihe a na-ekwu onye ọgụgụ ikpe na ebe anwa Udoka ihe na ha ga-egachapụ na mụ na gị jebe ife kịta mụ na gị na-ekwu kịta onye ọkaikpe anọdụ gị ebe a ọnụ ha onu anyị esi omotu anwa otu nsi eme a ga-amụgodo ọnụ mmiri okwu onye a na-ekwu ọ maka na nnada agwa gị eziokwu eji afịa gị ahụ iso ndị ka anyị jegwe ọ ga na ebe asị m na ihe a ga-eme na ihe a ka a ga-eme ru ha na-ewuru mmata dị onye ọkaikpe ọ maka nwa mara m etu aka si jidegodi ụmụ okorobịa ejidego ebe a ka mara ife anyị eme ife jiri bịa ebe a ka ngwa gị ọ na-emeji a sịrị onye fụrụ nkapụ bee ya ọnụ maka ịtagbu mmadụ nwa abụ ya ka anyị na-aya ezi na be anyị nke mbụ bụ na ogburu nne o megidere nne ife megide nne nwụnarị ya ozuorie ọ bata na be m bịa bichiri oge ọmụmụ na mapụra ọ nakwụiri nwunye m na-akpọ ya ose obubatazie na-asị nwunye na-emetụ ya aka n'ahụ ọ dị ya ka nne ti isi abụkwara hapụ ya ka a mara ya ya eme kịta ka udo dị na be anyị ogbugbo nke ọbụla anyị eme ka udo dị na be anyị ọgwa ka m ji bịaba ife a ka m bịa gbụrụ na ihe oke m onye ga-egbe ekwu ọrịa ka ihe werekwu a n'anya ọkaikpe thank you ọkaikpe daalụ a sị na onye a na-egbu ga-asara ọnụ ya ọkwa ịghọtago daalụ nyere m ohere dị otu a n'anya a na-akpọ m aja afa ụfọdụ na-akpọ m nke a na-akpọ m ogbu mmadụ ụfọdụ sị na mbụ ewu ụfọdụ sị na mbụ atụrụ ụfọdụ sị na mmadụ emeta ya ọfụma dịka nke o kwuru na ikwu ose ada akwa ose ọ ife akụziri nka m na-eme mma na-akwa ose ọkwa ịghọtago n'anya onye ọbụla ji gbakọba ebe a bụ ka a sị na-egbuo manu wee chefu onye manu ụmụasa ịghọtakwa enwe ibe na-eme na-ekwu ụta si cheki n'anya bifo unu ekpe ikpe unu ga-eji gbu m ọkwa unu gbuzie m unu ama mbụ mmadara unu ama mbụ ogbu mmadụ mụ agbụ abụzi ogbu mmadụ mụ gburu nne m ke kwuru si masị na ọnwụ gburu nne m chekikwenu nyokwenu ya ọfụma enwe egwu na-agụ nna akwa cheki enu ka unu malụ ma unu achọ igbu onye aka ya dị ọcha ọgwụna ka ọ ha m n'ọnụ kịta ka ihe ọzọ m na-ekwu anyị cha nụrụ ihe nwatakịrị akọ ogbu mmadụ ekwe ka mma gaa ya n'azụ nwa onye ntị na-eti ebe a ọ nọ ebe a kọwachara anyị ihe niile na onweghị aka ọrụ nne ya kụziri ya ọ kụziri ya ka esi akwa ugbo o ji akụziri ya ka esi akwa akwa ka ihe ọzọ unu si ya mere ọkwa ịsụwansụ kịta ọkwa kịta ọkwọ ifughị ọkwọ bụ ọkwọ ọ na-ahụ anụ na-akwụ ose eji ata anụ kedu ihe ọzọ daalụ nke ose bụ nke ọ na-ekwu na-ewu ya iwe ọkwa ịghọtagwo otu ị nọ kịta nwa gị n'Ọnịcha ọ na-ere waya nwa nke nwa na-ekwu ife a nọ n'Aba na-agba ihe ọkụ ọ ife onye kụziri nwatakịrị ka ọ na-eme ngụwa na-ekwu okwu a bụ na nwa gị nọ na Lagos na-azụ ahịa iwu wuulu ụmụ nwaanyị ji akpa isi ọhịa nwa gị na-azụ wee na-ebubatara ya ego na ikem ị na-eri ego na dọla ị na-eri ego ibute ike ọ ife a kụziri m ka m na-eme kedu ife nne m kụziri m ọ na-eme igbu anụ anyị arụ anụ n'ọkụ na-erebe ndị mmadụ na-ata na-agba na-eshi mụnwa na-akwọ ma ose niile a na-akwọ mụ na-akwọ ọkwa ịghọtagwo ka m mee ọ ife nne m kụziri m ka m na-eme nne m nọ ọnọdụ ọbụla nne m nọ onye gbatinyere onwe ya ụlọ alụgoro ihe nwatakịrị akwụ ọ mmadụ siri ihe nne kụziri bụ ka a ji akpọ ihe ọkwọ ka a ji agwọ anụ ka a ji agwọ ose ka a ji akwụ ose nna alụgwo ihe ihe nne kụziri ka ọ na-eso ilekwara aka erukwacha ihe okwu mekwara eme a sịga m onye aka erochi ikpe maazị ịnụkwara ihe okwu anụgịkwara aka ya n'ọcha azụ okeke ọkaikpe ga-ahapụ nwata ka ọ na-arụ ihe o mere
Asị na aka ya nri ya na aka na. Afọ. Maazị Udoka, nke bụ eziokwu bụ na ị karịrị ihe a na-arụ. Ịma ka isi kwuo okwu abịa ọtọ m ụtọ n'obi. Msị na mba ị na ịma ihe mere eji nga ụgwọ. Eji nga ụgwọ. Ka ya esi mee ya bụ mma amaka m esi mee. Amụtagodo uwe ofu ọkụ. Hapụ. Ihe m mere emeghị m ya ka ịkwụghachi. Ihe mere ji mee ihe mere ebe ahụ bụ na ya bụ Maazị Okonkwo n'onwe ya. Ịma bụ ụdị ndụ ọ na-eme ya ọsọkwa ịmụ ihe ọ na-eme n'obodo a biko achọwa asị m na ọ na-aka ka isi wee mụta ikwu ose ose a na-akwụ nke bụ eziokwu na a na-akwụ nke bụ eziokwu ma nke anwa dịbagodo ihe m na-ekwu achọ nke ịgbanwe ụdị ndụ na-ebi ihe ejechu ihe ị ga-amụ eme bịa n'ụlọ mana ga-akpa nke ọfụma ihe i mere atọka m oha ịma na a na-ama atụ ike ọ dịka ọ dị n'oru mana iwefu aka ịfụ ya daalụ ka isi kwuo okwu ọ tọọ m ụtọ ya kpata m ji esi mba na mma ekene gị mbịazi n'ụlọ ka m na-akpata daalụ Chineke gozie zekwarụ nsogbu ngwanụ babanụ emechazie ka m nsogbu daalụ Chineke gozie gị Ije n'iburu ewu Okokoko olololo okokoko olololo erimeri na-atọ gị ụtọ ị na-eri dịka onye ọ ga-akakwa mma ka anyị megeze eze ụmụ nwanyị ka anyị megeze eze ụmụ nwanyị okwu Chukwu onye ndụmọdụ ịma na ndụmọdụ na-adịrị ndị amamihe ụkpa na okpoko gburu ọkwa ntị chiri ya ụkpa na okpoko gburu ọkwa ntị chiri ya ije n'iburu ewu asị m ije n'iburu ewu ife ụmụ nwaanyị na-asọka gị oke erimeri na-atọ gị ụtọ ọkpara iricha ịdachi ụzọ iwe chọba onye ga-ama n'ikpe ije n'iburu ewu ndị be anyị ka anyị chekwanụ na echiche banyere ka anyị si azụlite ụmụaka anyị kụọlụba mkpụrụ tiri eti ka ba wee onye ọkpa n'ime ihe ka ọ wee dịrịba na mma dupuolu ndị obodo mma daalụnụ.